Ụlọ omeiwu Anambra steeti nwere nkwekọrịta atụmatụ ọrụ iwu nke ga-abụ ka ewube ụlọ mkpọrọ nke steeti a akpọrọ Anambra State Correctional Service nke ebumnobi ya bụ ịhụ na enwere ezi njikwa nke ndị na-enupụ isi n'iwu. Onye nta aka anyị Emmanuel Chibata ga-akọtọpụ akụkọ a. Ya bụ usoro ọmụmụ iwu ndị omebe iwu bụ nke gafere ngụpụta ka e nebechara ya anya n'ụzọ pụrụ iche na ọgbakọ bụ nke ha mere bụ nke wepụtara ọnọdụ maka ineba anya nakwazi ijikwa ọrụ bụ nke a na-alụ na ndị nke nọ n'ụlọ ebe a na-enyeka mgbazi n'ime steeti a nakwazi ihe ndị ọzọ dị iche iche metara ya na ikwupụta maka nkwado bụ nke mere na ya bụ usoro ọmụmụ iwu ka onye nkwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Right Honorable Somtoochukwu Udeze gara n'ihu wee kwuo na usoro ọmụmụ iwu a bụzi nke ga-amalite dịbe ire n'abalị 18 nke ọnwa Septemba afọ 2025 gbakwunyere na ọ bụ nke lụtụrụ aka n'ike dum bụ nke gbara ọkpụrụkpụ bụ nke nwetazuru na ịgbatụ anya ikpe nkwụmọtọ na ya bụ usoro bụ nke si wee na-enye ndị mmadụ mgbazi na ebe ha na-anọ n'ime steeti a na itinye otu nke ya ga onye ndu ọgbakọ nke ukwuu bụ Honorable Ikenna Ụfọdụeme gara n'ihu wee kọwaa n'usoro esi enye ndị mmadụ mgbazi kwụ ọtọ bụ ihe dị nnọọ mkpa nyere ịgbaso usoro bụ nke si wee na-eme ihe tinyekwara inye mgbazi nakwazi ịkwabatagharị ndị nke dara iwu n'ime obodo ka a soro ibe ha wee na-emegharị arụ.